Opekata mpe ya bụrụ mmadụ 30 ndị dibịa oyibo mara nke ekwe na-akụ ga-esite na VOM Foundation USA ga-abịa n'ihe mmemme Dame Irene Okwuosa Memorial Hospital n'Oraifite nke afọ 2024 bụkwanụ nke a ga-anọ n'oge ahụ wee nekọta imerime ndị mmadụ. Ụwa mmadụ ga-elu 20 arụ bụ ndị nke chọrọ ọgwụgwọ nsọ na ịgwọ ha ọya site na Sir Emeka Okwuosa Foundation n'ijikọ aka ọnụ ha na ndị VOM Foundation. Onye ọlụ anyị Ogochukwu Ọranụ ga-ewetara anyị ozi a dịka o si kwesị. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu maka ya bụ inye akwụkwọ ahụike ndị ọcha sitere VOM Foundation bịara Dame Irene Okwuosa Memorial Hospital Oraifite, onye Executive Director nke Emeka Okwuosa Foundation bụ Oriakụ Chidimma Okoye kọwara na mmadụ 20 bụ ndị nekwasịrị anya na a ga-awa obi, ebe o kwukwaziri na nke a na-akpọ vascular surgery bụ nke etinyekwuziri na inye ahụike nke afọ a. Ọ kọwara na ndị vascular surgeons bụ ndị ga-abata n'ala Nigeria ịbịanye ya bụ ọgwụgwọ ma kụzikwara ndị dọkịta na ndị nọọsụ ala Nigeria maka ya bụ usoro esi enye ya bụ ahụike. O kwukwaziri na ụmụ akwụkwọ sitere na School of Cardiothoracic Nursing Enugu bụkwazi ndị bịagoli ka ha bịa soro na ya bụ mmụta. Ọ kwukwaziri na ebumnobi Sir Emeka Okwuosa Foundation ji enye ya bụ ọgwụgwọ arụ ike bụ iji nyere ndị na-enweghị ego ịga obodo oyibo ga nweta ya bụ ahụike ka ha nwee ike ịbịa n'Oraifite wee bịa nweta ya na obere ego. O kwukwaziri na nke May a na-akpọ May Adult Medical Outreach bụ nke ebere nnọọ ego nke ọma, ebe nke ụmụazị na-abịa n'ọnwa Septemba bụ ahụike nke a na-enye na nkịtị. O wee kene APs etu ha si wee bubatara ha ndị ọcha 30 sitere VOM Foundation ha wee lute Oraifite ịbịanye ya bụ ọgwụgwọ. O wee kenekwazịa ndị ọzọ bịanye aka kwụọ ụgwọ maka ụfọdụ ndị a ga-awanya bụ obi. Mgbe kenekwazịa Sir Emeka Okwuosa otu o si wee bupụta nnọọ akatakpa ego wee na-enye ya bụ ọgwụgwọ arụike. N'okwu nke ya, onye Executive Director nke VOM Foundation USA bụ Shan Andayapulian kọwara na ya bụ inye ahụike bụ nke ha na-abịa ugboro na-abụọ n'afọ. O kwukwaziri na ọ bụ mgbe ha ji akụziri ndị dọkịta na-awa afọ na ndị nọọsụ ICU nke ọ na-akọwa na ha na-ene anya n'afọ 2025 na ha ga-abịakarị ugboro abụọ. O wee kọwaa na Sir Emeka Okwuosa bụ nnọọ onye na-enyere ndị mmadụ aka nke ukwuu ma ghọtakwa na otu ọnọdụ ahụike si wee dị n'ala Nigeria. O wee na-enye aka iji wee mee ka ndị dọkịta Nigeria wee nwewanye mmụta maka ahụike ya na imekwazi ka ndị mmadụ nweta ahụike n'efu. Maazị Anthony Zuchukwu, otu onye yeso na ndị a ga-awa anya bụ obi, kọwara na enenechala ya ahụ ọ na-echezi mgbe a ga-awa ya obi, ebe Favour Ụwabụogwu sitere Abia steeti bụ onye nke akọwara na o nwere onunu n'obi, bụ onye nke bere akwa ma yọọ ka ndị mmadụ gbatara ya ọsọ enyemaka. Ọ kọwara na agbanyere na ebere ya ego nke ọma na ya enweghị ego ọ ga-eji wee kwụkwa. Ogochukwu Ọranụ n'akụkọ ụwa ABS.